Ndị awọnụ m Igbo, ndị ọma, afọ m ụka bụkwa Amakekwu. Abụ m nwanne unu nwaanyị so na ndị na-akwado ntọala ọdịnala na omenala Igbo. Ndị awọnụ. Taa bụ 17 Disemba 2025 n'ọgụ afọ ndị bekee. N'ọgụ afọ Igbo, anyị nọ n'ọnwa nke 12 n'izu Igbo. Taa bụ afọ. Ekene dịrị Chukwu Okike na mmụọ niile Chukwu nyere ikike ịdị na-alụ ọrụ dị iche iche na ndụ anyị, n'ezinụlọ anyị, na ibe nna anyị. Anyị ekene mmụọ niile na-eche anyị ncha, eche ezinụlọ anyị, eche anyị Igbo niile. Ndewonụ ndị ọma. Asị m afọta amaala anyị mma, afọtala anyị ndụ. Na ibe nna anyị afọtala anyị ndụ, chi anyị fọtala anyị ndụ, afọpụla anyị ọnwụ, fọpụla anyị ọnwụ ifele, fọpụta anyị ịnwụchu, fọpụla anyị uchu, fọpụla anyị oke, fọpụla anyị kpakpamkpa, fọpụla anyị omekwa, fọpụla anyị ibe na-esiro na chi anyị, ife na-adịrọ n'akala aka anyị. Ise ụmụnne m. Tata ekene ka m ji bịa. Asị m ka m kene unu niile. Ọkwa nọ ebe ọnwa Nọvemba ka o mere ofu arọ mpụta mbido ife nkụzi ọdịnala ka esi wee kpọọ m. Nsị ka m kene ndị na-esonyelu. O nwere ụfọdụ afa bido so be m fọ ofu arọ kịta ọ nọ na-eso m, na-akwado m. Ndewonụ. Asị nka nkene unu na arụ a na abịa na isi njedebe. Mmadụ dịka enwere m dịka top engagers, mmadụ dịka Agata Ogbu, Omezi nwa Chisom, Sophia, Akụbokwu, Jenny Ọsọndụ, onye egwu Raf mmadụ, Vincent Chuks, Azụbụike Okoye, Dim Chinedu, Mike Chidozie Okolo, onye kachipis. Afọ ndị a mkpọ fa nọkarị na my top engagers mbọsị niile, oge niile fa na interact with my posts. Daalụnụ rinne. Ferikakwa dịka my Ferika. Ndị na-esolu m, ndị na-apụtakarị na my top fans: Ike Soma, Charles Ụzọ, Solar Ventures, Stan Obiora, Divine Favor, ezigbo nwanne nwaanyị Chiamaka, Stella Chiamaka, Faith Adozie, Valentine, Kalu, Ferikakwan, Chinyere Lilian, Frank the Great, Ekwo Kinsley Munachim, Chinedu Ekwo, Christopher, Emeligon, Emmanuel Duke, Christopher, Achumi, Chidi Ebere,
Chidera Frank. Enwe Desmond James. Erika, Africa one. All my top fans. Mabosikunu. Vincent Chukwudi Okeke. Innocent Stephen. Emmanuel. Umeakoka. Adobe Egesi. Africa. Yeah, my top fans. Okay, go fast for the long. Uno can work out, go get tired. Chimamanda Gerald. Olivia Chidozie Okolo. Godwin Kalu. Sachima Sachi. Lazarus Enebechi. Emima. Kenneth Chukwuka. Africa. Divine Gift. Larry Dozier. If you are Bakoba. Unerika. Africa. My top fans and my top engagers. Kankene Kenunu. Apadota KSGS so even. Never mind. Very soon I maybe don't yebe. Where I got monetize it. I monetize go kwa my page. Man okay nyebe ego. Where go get bida kobo. Nakata nadi nye no kene no welo upload data ngolo no. When I say can kene no golo no fondo. I say no gadilo no ni na mma. Na otu I want to say about my top engagers, my top fans, the fun na go abo. Na chim na money ne mo na vai. Na alwo alwa akpol mo do. Na chim ko no. Na money ne mo na vai. Na fa ga ekwekolita na oya dilo no na mma. Na fa ga egbo mkpa uno top needs uno. Mkpa uno kacha mkpa uno. Na fa ga egbu ya. Egbolo ni ya. Na aro na abia na 2026. If I want to buy, if I have Bologna, I don't know my friend up on. If I have a pelon also, I say no, I did no ma. And I'm going for. I'm gonna go ndo. I can't do this. Onye dendo. Na patako. Arụ ike na ife ọjọọ na-enughalị ebe niile na ala Igbo na ebe niile na ife ọjọọ ama mfe unu na unu ya adị ndụ dịka unu ya adị ndụ wee lụọ ọrụ unu bịara ụwa elu wee jee ozi unu bịara ije asị m na ka unu na-akwadokwe na ndị ga-eme Christmas ma ịgba Christmas asị m na Chineke mmụọ niile Chukwu nyere ikike na ndụ unu na ga-anọnyere unu ga-anọnyere anyị ncha na Christmas ya na anyị ga-agba ya n'udo na ọṅụ na anyị ncha niile ga-afụ ngwụcha Disemba na anyị ga-abanye n'afọ ọhụụ okwu nji wee bịa taa ụmụnne m ọ ga-adịlụ nwoke mma ọ ga-adịlụ nwaanyị mma ndị na-esonyelụ m na-abụrụkwa na top ụmụ ndị na-abụrụ top na-arụ na top fans ma fa na-eso m mgbe fa nwere ike fa na-ege ozi m mgbe fa nwere ike asị m na ọ ya adịlụ niile mma n'ụnụ ncha so na ife a na-eme n'ụnụ so na enwe m 20,000 followers na within 1 year ekene m ụnụ ncha ekenesie m ụnụ ike
ọ ya adịla anyị na mmụọ, ya adịrị nwoke mmụọ, ya adịrị nwaanyị mma. Ị bụrụ ana nwa Igbo na-asọ nsọ anyị, kwụbala aka ya ọtọ, ọ ya adịrị ife ọbụla etinyela aka bụ ife dị mma, ife na-eweta ndụ, na-eweta udo, aga m n'iru. Ọ ya agala ya na Eke, ya agala ya n'Orie, ya agala ya n'Afọ, ya agala ya na Nkwọ. Ndewo na ụmụnne, ọ ya adị na mgbe ọzọ. Gwakọmesịanụ.